Achọrọ m ịgwa gị na ụtụtụ ọma abụghị ekene Igbo. Unu a na-arụkwa deme na ọrụ o. Mana onye mmadụ nwụnahụrụ nwere ekene a na-ekene ya iche. Ndị ọgọgọ ya manya ege m ntị, kedu ka ị mere? Kedu ka ekesa anyanwụ? Kedu kwanụ ka mbazụ si eriji? Eji m n'aka na ọ na-aga nke ọma. Ma ọ bụrụ na ọ naghị aga nke ọma, nwee ndidi na ọ bụ nwa mgbe nta, ya bụ ihe dị ọkụ ga-ajụ oyi. Afa m bụ Ọmalịcha Ada Igbo, ị kwesịrị ịma ya bụ na nke a bụ mbụ ị na-esere. Biko echefukwala ka ị subscribe. Ọ bụrụkwa na ị lachiri azụ, amarị m ihe mere ị bịa kirie ihe onyonyo, ị gbapụ, ị gaghị subscribe. Biko subscribe ka i wee na-agwa ndị mmadụ na e nwere awara YouTube na-akwalite ndụ na omenala Igbo. Ịchọ ka m sekpuru ana, ọ bụrụ na ọ bụghị maka na agadi abịago, m sekpuru ana, mana agadi abịago. Biko subscribe. N'isiokwu anyị tata, ekene Igbo. Ekene, gịnị bụ ekene? Ekene bụ otu ihe eji wee mara ndị Igbo na mba ụwa niile. Onye Igbo ga-ekene gị n'ihe ọbụla. E nwere ekene a na-ekene ma apụta ụtụtụ, e nwere ekene efifie, e nwere ekene ma erichaa nri. Onye mmadụ nwụnahụrụ nwere ekene a na-ekene ya. Onye mụrụ nwa ọfụ nwere ekene a na-ekene ya. Ifugo na ndụ ndị Igbo niile na ihe dịgasị iche iche nwegasịrị ekene na-eso ya n'usoro. Chee ka m gwa gị, mana nke anyị na-ekwukarị, m chọrọ ịkọwara gị na ọ bụghị etu esi ekwu ya. A na-agba tụọ mbụ, ọ gaa n'ogwe, agba abụọ, ọ gaa n'ogwe. Ọ bụghịkwa sọsọ ogwe ka a pịara aka. Ya bụ na nkwuhie anyị na-ekwuhie ọtụtụ oge ka m chọrọ ịkọwara gị taa na ọ bụghị ka o si dị. Ọ wee bụrụ gịnị? Achọrọ m ịgwa gị na ụtụtụ ọma abụghị ekene Igbo. Ụtụtụ ọma abụghị ekene Igbo. Ụtụtụ ọma bụ ndegharị e na-edegharị nke oyibo. Ụtụtụ, morning, ọma, good. Asịzie gị good morning, asịzie gị ụtụtụ ọma. Onye pụtara ụtụtụ kene chi ya, ikenecha chi gị, onye gị na ya nọ. E nwegasịrị ụtụtụ ekene dịgasị iche iche ị nwere ike ịgwa onye na-abụghị ụtụtụ ọma. Nke bụ na ụtụtụ ọma esoghị. Ị nwere ike ịgwa onye ị bọọla chi, ị saala chi, ị rahụkwara. Ọ bụrụ obodo m, ha sị gị ụlọ abọkwarụ. Onye anwa aza gị eyio ọmụ unu. You get it? You get it? Confirm. Abịa na nke efifie, dịka onye Igbo a maara ama, bụ onye Igbo amụzụ amụzụ n'ala Igbo, e nwere ọtụtụ ihe anaghị emenwu n'ala Igbo. Ọ wee bụrụ gịnị? Oge gboo, ihe eji mara Igbo bụ ọrụ aka, ọrụ, ọrụ ugbo, azụmahịa. Ndị Igbo echeghị na a ga-apụta nwa ụtụtụ etu a, mmadụ dị ndụ, arụ zuru oke, etukwuru be ya na-enweghị ihe ọ na-eme ka oge okwu ya. Ka o ji wee bụrụ na ekene efifie na-abụkarị ekene ọrụ. Oge anwa, ịfụ mmadụ n'ugbo ya, isi ya ewo, unu a na-arụkwa deme na ọrụ o. Ka anwa ka eji wee mara ekene efifie bụ ekene gịnị? Ekene ọrụ. Ọrụzie n'abalị, nke unu na-asị good night, nke anwa esoghị. Ị gaghịkwasị mmadụ abalị ọma ifu na ọ daba. Onye chi na-eji, ịbịa be mmadụ fụ mmadụ oge chi jiri, ma oge chi na-eji, ihe ị ga-agwa onye a, ka chi foo, ọ sị gị gịnị? Ka ọ bọọ. Isi onye a rahụkwa na ọfụma, ọ sị gị oo, ma gị onwe gị o, ma unu onwe unu. Ọtụtụ gosiri ekene ihe a chọrọ ime ma ọ bụ ihe emegoro. Onye mmadụ nwụnarụ, nke chọpụtara onye mmadụ nwụrụ, unu ruo ebe ahụ na-asị onye a sorry, ndo ndo, sorry, ndo. Onye ahụ merụrụ ahụ? Mba. Onye ahụ dara ada? Mba. Ọ bụ onye dara ada ma ọ bụ merụọ arụ ka ị nwere ike isi ndo. Mana onye mmadụ nwụnahụrụ nwere ekene a na-ekene ya iche. Nke anwa bụ gịnị? Ewo, dibe, kasi obi, kara obi. Ọ take heart anwa, sorry, esoghị ya. Ihe ise ya, kara obi. Nke ọzọ dị ka ịbịa, onye mụrụ nwa ọfụ, onye mụrụ nwa ọfụ, ọ bụrụ na ị ga-abịa ineti ya, isi ya gịnị? Nnọọ nọọ jee. Ị na-aga be m onye mụrụ nwa ọfụ, agba n'aka wee na-aga. Mana nke a esoghị na ekene, mana achọrọ m ka m kwubete ya. Anaghị agba aka aga be nwaanyị mụrụ nwa ọfụ. Ụfọdụ mụnụ nwere ajọ agwa, ị ga-abịanye nwaanyị mụrụ nwa ọfụ ozugbo, i ruzie ebe ahụ ozugbo ozugbo, ị sị ya, "Ewo, gịnị ka ị mụrụ?" Nwa nwa ka ọ mụrụ. I ruo ebe ahụ, enwere ka esi ajụ ya. Ị na-aga be nwaanyị mụrụ nwa ọfụ, gbaa mbọ fụ na o nwee ihe i gotere wee na-aga. I ruo ebe a, ị sị ya, "Ewo, nwaanyị ọma, nnọọ." Ijee mgbe anwa, ọ bụrụ na ị chọrọ ịjụzi ya ajụjụ anwa, gịnị ka ọ mụrụ, enwe ụzọ esi ajụ ya. Ihe ị ga-asị, inwe ike ịsị ya, "Nwaanyị ọma, biko, kedu ife afọ rite?" Ịghọta? Agana na-etebo m, etebozina m. "Nwaanyị ọma, kedu ife afọ rite?" Ọza gị, nakwazi ọtụtụ ihe ndị ọzọ. Mana a sị ka m bee ya nke nka ka ihe onyonyo a ghara ite aka. Ịghọta? Ngwanụ, ka emesịanụ. Daalụ maka isonyere m n'ihe onyonyo anụ a. Ana m atụ anya na ị ga-esokwa m n'ihe onyonyo ndị ọzọ na-abịanụ. Ka emesịanụ.